ọtakọwụ ụmụọna na nkpologwu ha mgbana na ndị ụmụọna n'ihe alakichara m nwa na anụ ọmaka yes mgbana na ndị ụmụọna na-ekwe onye akwaworo na nkpologwu onye akwaworo ọ na ụgbara gawa nkpologwu onye akwaworo anyị na-ekene gị obere oge wee o ji esu kekekem oledie ikpi onye akwaworo na nkpologwu onweghị ibe akọchara asụbụ nọ mgbọna na okwere mgbọna na anaghị anụ n'ibe mgbọna na o buhere ya azụ ihe ọhụrụ o ji akụ ija mgbọna na ka iwu onwe ụmụọna na isi ọbịa gwa ofu nne mụfa igba ihe izuan ọmụmụnye ụmụọna wụrụ onye isi ọbịa onye akwagbuolo aha ya ọ zọpụtara ya mafia ntị ikpe onye akwawuro na safa ha ka m ji weta ọ nke mkpọrọgwụ anyị ka eji na wee ịzụanyị ajụ ebuwe na ikpe esu ji ha anaghị onu gbaa ogbara gawa mkpọrọgwụ ọta ka a na-emechi mgba ndị agụata ọ ibe anyị hụrụ anyị ewere mgbana na ụmụọna iya mgbana na ụmụọna iya mgbana na ụmụọna mgbana na ụmụọna onweghị kabara ya ụlụlọ aka ya ndị na-ajụ ma ọ dị real sọ ọ dị fake dị ibe na dị fake ka atụọrọ bụ ụlụlọ onye rebe aka zọcha nge n'ọlị ụlọ nwa nkịta zọwa nge ibenyi onye akwaworo ka ana m atụ egwu ibe iji eme ịka n'ibe niile dịkpa ha ugbogotere ngwa ịzụa onye akwaworo ya iji agba ya nkịtị dụ ibi ntecha akụtu aha dị isie anụrụ hafta mbara dibe badawari kwara onye na-eji ha enwe nwaanyị onye na-eji ha na-anụ nwaanyị mgbana na ụmụọna ọgụrụ ka ọ ligbere ka na-ama kwerikweri eme ịkwara gụrụ ka o jere ka na-ama kwerikweri eme omekwe nnọọ ịkwara sọkọbilie o jere ịkwụ ụdọ dibe nwụrụ ka ọ ligbere omekwe nnọọ ọ na nwa jụrụ obu na anawe asọ jere ụka ọ magbere ka ya eme o bunye na oche ịgba n'ahụ onye akwaworo onye akwaworo ọ nawa mkpọrọgwụ o bunye na oche ịdai n'ahụ onye akwaworo nkere anụrụ tiwe ma oche ono mgbara na ama ma o bubere gị azụ ha ndị ụmụọna be m ihe m ji ejekwe na ụmụọna bụ ke nwa agbọghọ ha amaka maka mgbe ha chụcha machọ na dube ma gị biko ndị ụmụọna ụna hụrụ ha tiwute ya o were ezọ dị ya achara o vunye ya achara nke onye akwaworo na mkpọrọgwụ onye akwaworo nwayọọ kwa anya n'ala biko ọ na-ahụ ụhụ tiwe gbanyite volum anyị si ka unu ụda ya mba ọ na-ahụ ka ọ anaghị eti achara ide ọ na-ahụ nwatakịrị na-ebe akwa anaghị eti achara ike adịghị ga-abịakwa na mgba onye akwaworo na-eti ewe abata na ring
o ji azọ nwunye onye akwụrụ karịkwara mkpọ na nana amaghị ihe eji yikọrọ ha mgba ndị mkpọrọgwụ adabeghị emeri ha beghị emeri mkpọrọgwụ ya unu jakọ ya ka ihe bụ onye ọnokwu eku mgbọ na ọnwa mkpọ ọnokwu eku oke aka ya megharịa ya ọkwanyitewene ọmavunye okwu ebuo ọmavunye ke na-agba tịkatịka n'azụ ya ịdai okwu ebuo ne 1 2 3 ama m okwu ebuo ne onye akwagbuola na mkpọrọgwụ mkpọ na aja anawa nnukwu ibe o si bịa maka akwagbuo ne kunaka ladies and gentlemen anyị achịkọtara ya na mgbago ata CJ ihe na-ewu ndị umedu na aftasị ọ CJ na onye akwaworo CJ nke agrejụ na onye akwaworo na mkpọrọgwụ mana onye adịwazi ịgba abụrụ m jabidu onwe gaba na-agba mgba announcement n'ọnwa Febụwarị eji aba ọrụ mba na Town South o jerute onye ọbụla ịmara ndị bụ unu defute isi ahụha ọhụ m ji ekwube representative bịa